Nwoke m na-anụ na-eme import and export. So m wee gụsị akwụkwọ wee nụbịa. Amụtalụ m ya ụmụ na-anọ o. Ọ sị m nne na this man na-ewetakwa ego nri n'ụlọ na-etake care of them. Mana oge ọbụla ọ na-eme travel yọta na mgbe ụfọdụ ọ pụọ ọ ga-anọsi 2 weeks, 1 month, 2 months. Ndị a dara abọda o maka na a na-alụ ọlụ. And ndị a da-etinyeli ya anya weda ọ na-achụ nwaanyị ma ọ da-achụ nwaanyị. Ndị a just relax ala onwe ya na-anụla onwe ya di. Ọ sị m nne na o nwee one lady na-akwali ya akwa. Na this lady gba akwa ọfụma maka na o wenyitele isi and ndị a like fashion. Ndị a na-eje ebe afọ kwa ịghọtago. Na o nwee one time nya yọlụ die ịmagolo je kpoteli akwa ebe afọ kwụ ụgwọ. Like mgbe ọbụla di edu free ya na-arị ya. Ọ sị m marriage fa na-agakwa. Until one day di eme travel. Nya wee jee na nke the woman o. Wee luo na onwe magazine the woman nyelie. Nya wee nebe this magazine nekete the woman na smile. Nya wee nebezi anya ọbụ na odie na nwaanyị ọzọ ji ụmụ na-abọ nọ na magazine. Wee na-ekwu that na fa na-eme travel. The woman na-ekwu o. Ọ sị na the woman bụkwu a tailor too. Na the woman na-akwa akwa rinne nya a fashion designer. Na the woman wenyitewu nya na ọmụ eme ọfụma. So wee bi ime interview na o nwere akwa ọkwalụ gbanyite na ịghọta kịta. Onye one lady wee sị ka o mee interview etu o si akwa akwa ma ndị mere ihe a ịmagolu ma ndị nọ na shop ya. Ọ sị m nne o this lady wee mesie ya interview wee kwugide everything gbasara ịmagolu etu esi akwa akwa etu esi struggle si na ọ dị ebe ihe a sometimes na ha na-eje vacation sometimes nkewa na do happy na be single mother ma na nwetala another husband. Di wee nọkwolu na picture wee say her picture. Ọ sị bụ the newspaper wee pa this thing o. Na ebe afọ ka nwaanyị afọ na-akwali akwa nọ wee fịa wee tie nya wee bịa wee zukienye. Ọ sị m nne nya wee yọ this woman si abiko kia welu the newspaper naba. The woman si na nsogbu adọrọ. Nya wee welu the newspaper wee nata wee chelu die. Ọ sị m nne die wee bata. Nya wee welu the newspaper nye si a nya gụgodi ihe dị na newspaper anụwa. Ọ sị m nne die daa na gbada afọ na ana yọbịa biko. Yọbịa biko. Yọbịa biko. Ọ sị m nne ma ime ihe na-ewutekelisie n'ihe niile abụna. N'otogonya na this man bio. Na ụmụaka ya na-anọsizi secondary school. Na for one day na this man edunuru eje vacation. Na for one day na this man adịghị enwe time take out. Na for one day no eating together. And you're like na just no nọlụ na-anụ di. N'ihe wutekelisieli ebo na etinyeche m ebe ha na-aba plane o. Ebe fa na-eje vacation ya na this woman. Di wee na-ahị asa anya gbaghali ya na ọ bụrụ nya nwa mụọlụ the woman the first child. No the only the last child bụ nke na ọkwa na ebele ka ya ji wee banye n'aka the woman. Fa na abụọ wee mụbazia nwa. Na wow. O nwere etu ndị mmadụ si akpa agwa mgbe ụfọdụ. Ọ sị m nne that she couldn't believe this. Nya sị ya na ya anụsigo ọ na-arị ya. Si ya biko nya anapụna ụmụaka na-anọ maka ofu nwa nya mụrụ n'ezi maka mistake nya mere. Hey! Na the worst part bụ na ya na this woman je gba akwụkwọ na court o. Mana fanwa bụ church wedding ka family. Na o mele ege ịmagolu mee church wedding mee ihe niile. Ọ sị m nne n'ike gwụlụ ya. N'ịgwakwa anyị eziokwu o na this man takes care of her like o jesie na ọ ga-egoteli a gift na ọ na-enyefe ego ndị na-ezulu fa ọkwa ịghọtago. That's why anyị ejire wee tinyeli ya anya. Mana ijezi nụ a single mother na-agwaghị ya mụọli ya nwa na asị na ha ejego vacation na 3 countries with nwa the woman o plus the woman na ofu nwa ọ mụrụ. Mana nya nwa bụzi nwunye izizi nwunye sie wee taba afụfụ before wee nwee ezigbo ego kwudolie na-ekpeli ekpele na for one day na this man edunuru eje vacation. Oh,
this lady na-ebesi m nne ụwa m kedu ife a ga-eme die na-ayọ ọ na-ayọ Okeke ọ na-ayọ Okafọ nọ mistake na ọkwa ebele ka anyelie aka maka na single mother ya wee danyezie n'aka ya iwe nụbazi anya maka na ị chọrọ ime mkpọtụ iwe je mee court wedding si nọ na ya chọrọ ka ụwa malụ na ya anụgo nwaanyị ọzọ nọ maka nyanwa ike gwụrụ